ndebe anyị kene m unu nke onye chiri nyaza ebe a na-anya bicycle na ha na-akpọ ebe ahụ prata ị na-anya efu nylon main road clean, no potholes. This ọmarịcha ilu a na ị na-afụ ụsọ ọsọ ebe nwere ike ịbịa nya bicycle ma ndị na-eme jogging ma ndị na-aja ọsọ gaa ije ịma na ịga ije nkịta ewo sports ka ọ ma nke a na-akpọ Nordic walking ka eji osisi were aga ị na-anya efu na ebe nọ ihe abụọ na complete nature. Ndị ọcha mere ebe a sọsọ ka ị bịa nya bicycle onweghị moto na-agba ebe a nọnwa ị na-anya efu mgbe ụmụazị na-anya bicycle exercise iwe cheke na-echesi kedu ka mgbe ndị a na-achị anyị na Naịjirịa yesi nọkọta cheta ije imepụta ebe dị etu a ebe pụpụ ga-abịa dọna ana relax ya ma ụmụ akwụkwọ bịa imewe homework ebe a dị very very quiet ebe a ka ọ ga-abịa ịbịa nọdụ mechaa your homework your teacher enye gị 100/100 shọ banka maka ịnọdụ ebe a ọ bụrụ a na-akpakọgodo gị ọnụ ma ọ bụ stress dị na city ọ dị too much ị na-akpụta ebe a dọna ana mee meditation isi ga-akpọkọ ọnụ like ịpụta na city like Lagos na onye ọbụla nọ in a hurry noise everywhere ịghọtago agbaghị m adịshọ na 90% ndị nọ na Lagos ha na-enwe high BP ọ bụrụ na ahụ dịgodogo sef mgbe ị nọrọ ụwa na Lagos ahụ ebido ịyaga ozugbo because of the noise ị ga na-anụ everywhere musholosha mushe ma ndị na-egbu họn enyi ha ebe a ha na-egbu họn n'obodo a ya bụzie mana ebe a nọ na-anya bicycle na-anya ife ogologo ilo tisi ilo arụchalụ ebe si wezie ebe 7 kilomita or 8 kilomita ị ga-abịa nyalụ onwe gị bicycle nọdụ in nature ike gwụ gị ịdọ na ofu ebe oche dịcha na akụ ị na-anya efu oche ịdọ na zuo ike ịghọtago ọ bụrụ na ị chọrọ ịgụ akwụkwọ ije dọ na ebe a gụọ akwụkwọ ịnụ ebe a gụcha akwụkwọ ọ baa gị na brain pọọ na brain gị ịghọtago so ndị a na-achị anyị na Naịjirịa ndị afọ ukwu a na-achị anyị onwekwu ụbọchị ha nọkọta chee echiche sef ifunugo ebe ha na-anya bicycle ịghọtago achọghị m ịkpọ mmadụ afa mana ịnọkọta afụ ebe ha na-anya bicycle ma ọ bụ ebe ha na-eme jogging ha chọgodi ime jogging ha nọrọ n'ime ụlọ ha were nke eji eletrik were eme maka ha ma ekwepụta iro maka iro adịghị sef chebezie echiche ịbịa lụrụ anyị ife dị ka ebe dị etu a na 2010 m batara na Lagos o mgbe nnọkọtara etu a ọ na-agụ m ngolu nnọọ juice golu nnọọ nwa nkanka juice nwanụ mana achọghị m maka hiti ka nkụ na n'ụlọ nchọ ka m pụọ ezi ka m pụọ ọsọ mgbe ya ebe dị quiet dọna na wee enjoy your juice m golu onweghị ebe m fụrụ nwere okwu na-aga ogologo ilo onweghị ebe m fụrụ ịchọgoro na ịpụ na Lagos ma ọ bụ ịchọ iteki mmadụ out fe ka na ịchọ iteki family gị out ma ọ bụ ya girlfriend out either na ijere na Mr. Biggs or na Tantalizer or Tasty Fried Chicken from one place to another ụmụ ife aka iyi afụdobe nya bụ iteki mmadụ out iru ebe ahụ ị na-alụ esi iyi akwụkwọ esi ị na-alụ na ịghọtago ịta chicken ị na-add weight onweghị ife dị ka ebe dị ka nature ebe ahụ ịghọtago ọ ka ị na-afụ how many years anyị nwe na lag behind ka ị na-afụ the rest of the world na-aga forward anyị ma na-aga backward dịkwa egwu ọsọsọ n'Enugu side ebe independence layout ka ị nwee ike ịpụtụ ebe dị somehow ị nwee ike ịdọ na mana still ọ malụ odu mma etu anụ ebe a ka adị nọdụ sef even iche ikpe ekpere gị erue n'igwe ịbịa ebe a nọdụ wee kpecha ekpere Chineke ga-ego ntị na-anụ onu gị ọfụma eziokwu ọ ka ị na-afụ think about it ịfụ na ndị a na-achị anyị na ha achịwuo n'anyị ndị nama na-achị Naịjirịa Akụkọ TV representing think about it